man. Afia. Man. Afia. Man. Afia le. Man le. Hey. No, mama. Ini yang tak approach. Ini yang tak bukan ini yang ke di kopan. Tashi mere nwa mmefu emere na nwa mmefu elekwere ụdị ihe ga-akpọ ihe nke biko kwen onye kọsịrị ya gimege tọọ maka Chineke mụ na aga ide nkịta nwụrụ anwụ n'ihe ụwara na-agbago mgbe kwuru okwu ATM ihe ga-eme gbahie kwuru okwu ATM gị ụdị bụlụ gị bakpuru mụ na nwa nwoke a nọrọ mụ nwa ụdị bụ ụlọ mụ na nwa gị nwunye bụ akpa nwunye bụ windo gị nọ ịhụrụ onye dị mma ọnwụnwụ hello over. Lanya. Carrot. Kurubu mankata n'aka. Muna gabo, gine mekwo over, muna gabo ma nwe ihe dị over nga. Odi mekwo over ntai tute nwa m. Eleke we over. Eyi gị ndị na prison na mere over. Mikira gbokote. Na jokwara m ka ntiri hand over ka mara ma gọọmenti ọ ga-take over gị na akọrọ m. Ele ihe gbasara gọọmenti. Onwe ihe gbasatara mụ na anyị na gọọmenti. Ovo. Maka Chineke nna ama akwụkwọ gị ebe a. Over. Afia. Man. Afia le. Afia. Officer on your konya na amadu no akpoge anwa Afia Afia man Oh vele ni manwo hey Onye krege ri ke elu Onye krege ke elu Ele go nyego Isego Namcha Obi na tadi ego ya ke ri ote Dafukwe Ele ego nyem ote ego ndo Obere ebe ri wadu ndo Twege ja bi Kini yemre Akuru gi he Gini mre Obali belu Komlara Ukudaga Bawe Oge ko bosa Ele ATM obi grego Awuno Carrot Onions Ishego gegbu Ogwole gegbo Ishego gegbu Ogwole ge onye nwere dị mkpa ha nga agmebe ọnụ Onye dị mkpa onye awu maazi Ebego ma se ya opera wish officer and duty nwoke ibego fọbụrụ bread ibego bule gele demonstrate obili gele ka gana la ge da fọbụrụ ge da fọbụrụ Why you go let you do Why you go Ano here onye di nna di gre nna yo semere m ihe ọjọọ abịa nga lipawa ga ka ewu ndị nga onye jire m eke ga go nga gị nọ ga eti papa o Iwe ge megbuole maka Chineke imuru na emegbuole m ara ebe isi tụtụ ime nwa na ị ga-agwa m ya Ano here Gafukwe Ke ga mụrụ tụrụ ede mụsara m Bebe shego no wuro over Abuja over I dead there over Asan we ga do over wa o won to ga do over wa over maka Chineke agwe hụrụ bibi na mbi ege n'isi maka agbanga nkịtị mana agabere machine na kọp abịara isi anụ zeri muna go onye woke akpakpọ ndị polisi ugba ge mapụta abịara ịrụ ọnụ nnabe aga m atakwana go wadanata ego onye baga na moto ntoyi ọrụ m bagara moto maka chukwu mụrụ anatagbu onye nọ n'ego ya ihe mgbe ụgwụ dabere barịa na-ekwechi m nwa ma yie m ọrụ mmụọ nwa ya ji otu na ede nonsens gị bụrụ aka m dọbara m n'ụlọ sọ nwa
tipa aka gị nwoke bịa gị ngide gị bụrụ ego ele gị hụ ọ na-ekwu ekwu nwere ihe da m bịa gị kepala gị n'ime ọzọ ahụ bịa mpigbuo gị mụ na gọbịrị masị na kọp ka mụ na gọbịrị ka na-ekwu ka gị na-ekwu you are threatening officer in charge you are threatening officers into charge. I am the chief officer carrot I'm chief race officers onions ọwọ ayọ ka m wụ gị ọmọ te ga-eje mbe gị ka ayọ mgbe aga gị na mmanụ gị dacha mike nta gị daa kokororom anụ ọjọọ karọt nkata amuso ayabasị ndị omena eji esigo enyi otu ọ dị ebira bịa masị karọt ndị gwasa na-efoto ebira bịa masị na kọp ma afọ ga ewezịga nwere ihe ụda kegbu ogo kekata gị na nne gị ote kegbu ọ na-abụ ọsị miki ga-ekegbu kegbu ọ na-abụ ya gị na nne gị iwe ego ọkụ jikwa nwayọ ọkụ agbụrụ gị ọnụ ya dacha efokwe na-ege n'ala ka ndị ugwu taa gị sachasha gị taa gị gị daa kokororom karọt ebe karọt anyị na-eme ugbu a egidekwe na anyị onye na-eche ejide anyị olodo makwana ụfọdụ oge akwụsị ndị mmadụ na-asị onye ka anyị hapụrụ ugbu a eziokwu na o nyere anyị ego anyị ahapụ o nwere ike kekakọrọ ndị mmadụ lekwa ihe anyị na-eme abịa jide anyị karịka mmadụ onye nwe ka m karọt gazuru ụwa niile tupu m na-atọ atụmatụ na eburu m ụzọ mee risechi chaa mmadụ onwedo onye ga-ejideli anyị ma ịkwa ụdị obodo anyị ebe anyị tupu gị isi ebe eruo ebe township mmadụ ha many kilomita anyị ndị famili ele ahịa ike jak ọ naanị ha gara skuul a na-apụla ha tupu ya nọ na Amerịka ele onye ga-abataba ikwuru anyị ọ ndị ise ka anyị bidogodi ebe tupu civil war civilization karọt ihe m chọrọ ike ọwa otu ihe kwa civil bidoro tupu ha na-enweta nwa anyị bụkọrọla ego n'anyị ele onye ga-abịa ịpụta n'obodo makwasị ụmụ okorobịa niile nọ n'abalị otu a mgbe iti ka ha wụ agada m tọgbe m ha agada ndị gara aga nwa nchekarị adị nwere nọ n'ụlọ mgbe gọọmenti na-echetala obodo na-enyere anyị mmepe pịam anyị dọrọla nga anyị gbadoro anyị larie enweghị ihe na-emenụ jakla ṅa ama m ihe m metara ịtọla atụmatụ m hụ onwedị onye ga-enwego anyị ya bụ ime obodo tupu ha na-enweta onwe ha sef anyị larie ma anyị mee ka eli ihe ụmụgbọbịa ha atachacha ihe pawuda na-agaje gị iche na enwere hụ ke mata mgbe m nwere ike mara iti ya chidie na ova ụmụaka ova nna m handle this ele ebe ọnụ onye ka ụnụ gbatagara mmiri ova unu esikwula ebe ahụ unu lowe o si n'ụzọ ọdọ nke m ji emeghe ụzọ arịdị m hello Abuja territory criminal defense over Yes. Who you be? Who does you bag it around? Where you take go on the block? Yes. Block me here. Elen kata is block. Elen kata na block. Maka chukwu gị mee ka m nwere ihe ụmụazị obodo ha kwụ na ọ na-enwere ụjọ mọchị dị na ka gị nweta obere maka na ị hụrụ nwa mere ntakịrị gị che na ọwụ ụmụazị ibe gị onye awụdịkwa ụmụazị ibe gị ka ị dịkwa ala ata ala ma gị bede respect anyị nwawo adolescent
Give respect to one, I mean, officer is no longer. Ekele. Kele what I say in day one. Give them a walk on. Hey, that's so far. Me. Where the call, boy? You look person head. Hey, me. Let me finish. Come here, boy. This one carry a code where be like in land. If I get this now, nothing for your head now. You come up for my side. I can hear my madam some a woolly hajin or body sugar. And I chose the cultivate, Yawi Iguji, my way back. I madam see sugar or penishige, this as a chana. It will leave a back a little ranya. And beware, Guinea, I will do. Oh, I was the guy, Miss attend. As I don't. Better leave me. Make a pass peacefully. Make it pass you free. But when I go federal government, they don't. Look, Buba. Baganum Hongo. Cross on go, but will be no tape. What an hour. A big gadget, a big gadget. You want you book you won't answer. I'm on you, direct. You want you, direct. Now you want you, body. Give you go one down, sir. I got your hand, Igbo. Ha! Offense number 1. Offense number 1. I can tolerate any other thing. My height to go. My indoors are not going to be she good chashi, and when me cabaraga. Manake you when do go. Nalandi. Oh, yeah, bilateral relationship. Oh, we have one bilateral relationship. And what on your scene was she came when you some one on your side again. Ya get fish on Dibu. And do when she came email. But I'm the more brobu. The why you have only Bogawi Banco. Ya, and Dowsa. Don't to say. Gig I bet traditional marriage on you, Bobaga. Here can one day you went Dowsa. Then I just one outside, but I'll ask him by no one. In the name of Nane fashion. And when the fashion not the moment, when you're not going to you question me la batara. Of course, you could wear all bilateral. Give on your sound, you on your say when she cannot cut out here. You would fish ago. What an hour you give and do. Now, look, would reckon. Oh, good, I'll walk. You give yippee and go back. Or give what penalty on the other. Otherwise, I will put Abuja. Offense number 1. In fact, before that, I get triggered. Over. Abuja got no lie. A lady big at the go shop. At the fair beans for my shop. You dey sell beans for your shop. You dey go shop. You dey sell beans for your shop. Yes. Now what they do? Beans in there, Eli Honan. I'm not giving you fool. I say for them. Beans name mother Togologo. Hey! Nke woku adana. British Ibala German. Ekwe nute ekwere. This is my doglogo. Amammanwu agala na amammanwu. Machi. Bis. Memman ye toglogo. Ke hanga. Bis oga wugo na nwa de bis kwesiri. Aga na ayo oglogo ga ha ka nwoke ụmụaka na akpọ boko. Ke boko ke bibu Lagos mbo. Kalisi, kali. Mpa ya ka na-ekwu okwu ya. Okay. Kọlis ọhụrụ ogologo nna ya. Nna ya tọgido hotel dị ka egbe. A na-eji atụ onye ere beans wee ezigbo beans. O kwesịrị ito kanye oto. That means you are under arrest for ire fake beans na dey eme mmanụ to. Offense number 2, tantamount to jail. Tantamount. Tantamount wa to jail we here we officer nwaanyị kwuru. Officer ayo. Maka onye awu. Awu mo officer. Officer Ihe no bi abudo akpọ nkọ. Awa. Drogo no bi ihe owo. Officers ayo. Ichigi ya na mmanụ granọt ya ada gịnị. Mụ na nwa m kwano gịnị. Offices carrot. Geta biri motem na adaje gị. Kronom. Beware. Maka m taa gị n'ihe m. Ị ga-adawo gịnị. Ya nga size ga ha. Otu nta ga-egwu. So, isanya agaja Abuja. Over. Maka gịnị.
Osu. Isi maka gịnị? Gime mgbagụ na mgbafọ gị nga. Agbakwụla ụdọ ụmụ Gime m na-agatara n'ụlọ nga. Bịakwa nwayọ. I'm a dear God, Prabia. Ka mmeshọnụ. Ị ga-edi gịnị ya ụdọ okwu atụkwala nwa m aka n'ihu gịnị ya ụdọ ọgbọ na gịnị ya ha na saiz awụdọ na gịnị ya wụ Talamau. chere ga agwa Talamau. Okay. nwoke m chere ma ị na-agbọ ka nwa mkpi aja ala a ga-atụ magụ n'ọnụ nwa orie ji gị tụọ n'arụsị Ana Mary Beans. o yiri emi dị eri ya another offense Ana Mary Beans. Number 4. Tantamount to jail. tantama To lie to simply nna m Almost like a Mary Beans. chetri gaja Abuja It's me. It's me. over Abuja over ya kara akụ hey gide ya onions hola onions Chubia hola Carrot over. Carrot over. na make sure na ngudiri o ofia over o me ha na gị makpụrụ ofia ini hemren Baba tara lala to babli bofia. nga ha gị wọ ọhịa tukpu ogo n'ọhịa gị gba nkịtị a na-akpọ gị ọfịa ọ kwesịrị atụkpọ ogo n'ọhịa gị dịrị edogbute n'ọhịa wa aha gị Isu taputa na ahịa ko si aguloye. Isi da aguloye. nga m nọ ka ị na-arị ike Baba ola wa puta palifu belu. Ya bara m kom lala. ịpalifu dị elu ekwesịkwa na ịgide apalifu ya maka onye a sọsọ akpụ isi ya akpụ isi a gara isi bulie ya elu ihe ewe